Enugu steeti kwenu gwa nwanne ya eziokwu. Enugu steeti kwenu gwa nwanne ya eziokwu. Enugu steeti kwezuenu Eziokwu bụ ndụ. Association na Dublin, ndị ọma. Enugu State Association na Dublin, ndị ọma. Enugu State Association na Dublin, ndị ọma. Egwu nwanne na nwanne, egwu nwanne, egwu nwanne, maka na nwanne mmadụ abụrụ ya nụ. Egwu nwanne, egwu nwanne, nwanne ozu na uwe ozu arụrụ. Egwu nwanne, maka ife na-asị na nwanne amanna. Egwu nwanne, mụ bụ onye ọma Tochukwu na mani wenu. egwu nwanne, egwu nwanne. Ụmụ ụwa bịa kilie n'ugo n'ugo apụtagonu. Ugo beze o, ugo beze nnụnụ. Nnụnụ Chukwu bi n'ọzala na-ekwu okwu n'ụwa. Anya bụlụ ugo nwụlibanụ ọnụ ga makanụ. Na defugo kwada n'ụwa. Ifugo jibula eze nnụnụ n'ụwa. Nyaka ụmụaka Enugu ji wee bula eze o. Nyaka vaji wee bula eze na Dublin. Nyaka vaji bula ọkasị akasị n'ụwa niile. Yes sir. Enugu State Association na Dublin, ndị ọma. Enugu State Association na Dublin, ndị ọma. Ofu obi ọkava ji bilinu. Ịfụnanya kava ji aganụ. Ofu ọnụ ọkava na-ekwu n'ụwa. Vafụlụ onwe fa n'anya n'ụwa. Ọ bụ mụ bụ onye ọma Tochukwu na mani. Nnụnụ Chukwu bi n'ọzala. Onye ndị mozi na-agwa okwu n'ụwa. Enugu bụ obodo m. Nkanụ ka nsi pụtazianụ. Amaguze bụ nke nchilechinu. Egwu ụmụ nwanne. Ka njeke na-ebezie ndị eji bilion ava balụbalụ. Ogbuefi Chinedu Obasi n'Osobilinu. Nnukwu ụlọ.
afụ nwa elotenna na Mako onye ọmasị ọgụ local government Enugu State, interim chairman and founding member Enugu State Association Dublin, chairman otu ụmụnna club Ireland and United Kingdom, general secretary Greater Ogo Assembly Ireland, onye ọma dị mma asị n'isi bisi ụmụaka Enugu steeti na anyị nọ n'isi mmiri maka na isi mmiri ada atata idenye ada akọ n'ebe ọ na-adọ maka na ebe ọ na-adọ ka ọ na-adị nnụnụ Chukwu na-ekwu okwu onye ọma na-ekwu okwu Chief Arinze Onwuka dị n'Osobilinu, Chief Arinze Onwuka odozi obodo n'ezi ọwa na agụobo ọwa in Eziagụ local government Enugu State, CEO Zebra Technology Solution Limited Ireland, CEO Zebra Financial Services Limited Ireland, Vice Chairman Manofield Foundation Limited Ireland, Interim Vice Chairman Enugu State Association Dublin, Chief Okenet Ede n'Osubili, Ezinwasi Akpugo in Nkanu West Local Government Enugu State, Chairman Kemtech Merchandise, Financial Secretary Enugu State Europe, Provost Enugu State Association Dublin, General Secretary Nkanu Union Ireland, onye ọma dị mma Kisili Manel obodo onye ọma n'Osobilinu, Triple Dono n'ịdị mma n'ịdị nsọ, Kisili Emmanuel obodo the Triple Don, CEO DK Production Highland, Financial Secretary Enugu State Association Dublin, Financial Secretary Nkanu Union Ireland, nwanne mmadụ anyị nwe nwe mfunu ijele na mmọnwụ ọzọ adagba na mmanụ ụmụaka Enugu na Dublin amaka yes sir. Ganje zutezi nwanne m dị n'Osobilinu,
na-awụ ozu arụ n'ụwa ọ bụ onyezi ka na-ekwunu Chief Okenetio aka ekpuchi ọnwa na-etili onye mma na-etili onye njọ Chief Kenneth aka ekpuchi ọnwa gboo ọnwa nkanụ ịchaka million ọnwa dị n'Igbo dị n'oyibo onye ọma n'isi ndị agha amechi ọkụ na-anọ in Nkanu Kingdom aga ịba President Token Investment Limited Global Logistic Coordinator Busy Brains Academy International Oroyibu Co-Founder Enugu State Association Dublin Co-Founder Enugu State Diaspora Group Island ezigbo mmadụ adịrọ fecha anyị Enugu Dubai chebe anyị n'ụwa ibu ugo ji bụla eze n'ụwa nyekwa ụmụaka Enugu ji wee bụla eze ma n'eziokwu ka ọ bụ Enugu State Association Sir Golden Chukwudi Anekwe Enugu State Association na Dublin Esquire Enugu State Association onye ọma si Isuawa Kingdom Association na in Ogu Local Government Enugu State State Association na Dublin oji egbe eje ọgụ Enugu State na Association Isuawa ndị ọma Enugu State Association na Dublin ndị ọma Brown Nebo Ijego one of the niile ezigbo mmadụ n'isobidonu Brown Nebo Ijego one of the ịnọkwu ya Ogbuefi Raphael Okoye n'osobidonu Bankadi worldwide n'isobidonu Ogbuefi Raphael Okoye Bankadi onye ọmasị Agba Ogugu in Ogu Local Government Enugu State onye ọya adịghị mma Dr. Peter Ndubisi Ozonya Political Sociologist Department of Sociology Trinity College Dublin, Ireland General Secretary Enugu State Association Dublin Vice Chairman Nigeria in Diaspora Organization Europe NIDO Ireland Chapter Founding President Enugu State Association Europe Ezinwasi Agulu Umana in Obelago Umana in Eziago Local Government Oyabaliyo Owobisi Jebiakene Raphael Aguno Sobilinu Owobisi Je Nangwo
onye ọmasị Udi local government wepụtazi ịnọkwu ya Chief Williams Eze Sobilinu ọchịagha na mmechi Idodo na Nkanu local government onye ọya adịlị mmanụ ọchịwọ John Wodo Sobili ije nwakwukwuo na Muri na Nkanu local government yo Treasurer Enugu State Association Dublin Ireland Inokwa Chief Godwin Agwabakaziano CEO Destiny Interior Limited Alaba International Market Founding Member Greater of Association Ireland Vice Chairman Family United Ireland Ezinwasi Agbogu in Ogun local government Ije Andy Umezulike Udoka Damaka Ezinwasi Ohofia Odumaga Onyeze ụmụaka Enugu steeti nwere ife niile anyị ekene onye Chukwu telu mmanụ Pastor Chukwudi Anekwe General Overseer Mercy Christian Fellowship International Dublin Ireland onye ọmasị oye in Eziagwu local government aka Chukwudi Anarụ Chief Chidozie Emmanuel Owe Ezennia n'Enugu Amori Nkanu West Local Government onye ọya dịrị mma oke osisi wanu na mmechi Idodo bịakene Chief Onwabeze Sobilinu Cyprian Uloku oke osisi wanu na mmechi Idodo in Nkanu local government ọya abalị inu Nezianunu Benjamin Amobi Ogbodo Eze Abala Ọnwụ 1 of Ngwo CEO Mobis International Limited Ebu PRO Enugu State Association Dublin Inokwa Barrister Tom Semekugu Eze Jioha 1 of Oka in Udenu local government Chairman Nsukka District Welfare Association Chairman Enugu State Professionals Island Ọrụ Igbo Petro Ọhaneze ndị Enugu local government Former General Secretary Igbo Union Dublin ọya baliyo Amagwuseka na batanu nechekwube mmadụ wejebenu Chief Anayo Nnaji Mbaruguru Ọnwa of Abalị Ụlọ Chairman Nkanu Union Island Ezi nwanne m Nisi Amagunze Nkanu local government Obodeze Mr. Okwudili Chukwu Ọkwa Igbo Senator ndị 1 Dublin Owele Ihe Ogun local government Emmanuel Ezenwa
Dublin. ihe kwuru ga-ekwu Enugu State Association na Dublin. Emmanuel Ezenwa ihe kwuru ya ekwu one of Ngwo in Udi local government CEO Ezenwa and Sons Medical Equipment West African Limited Inokwea Nakai Chief Abataziano isi Chukwu Ewuzie isi ọdụ Omeni for one Nezire community na Ogun local government Enugu State Association Arinze Ọnụọra Sobilinu ndị ọma. Enugu State ife mere Association ụma na Dublin. niile Ndị ọma. Enugu State onye ọmasị na Dublin. amabọ obodo asaa Enugu State na Association Owerri Port na Dublin. Ndị ọma. Chairman Enugu State Greater Association of Assembly Dublin. Island Ndị ọma. Enugu State onye nze Association bilio Dublin. Ndị ọma. Enugu State Association Chief Dublin. Oke Ọnya aka onye wetara one nwa mụrụ n'obi akpọpụ dịka izu n'ụmụabe na Udi local government onye ọma dị mma ekenelu m Ugochukwu onye Ogusobili gburugburu one of Isiawa in Ogun local government chi nwata kwakwa batabazianụ Mr. Prince Ivi chi nwata kwakwa Enugu State one Association na Akaeze Dublin. Ndị ọma. Enugu Ifo local State government Association na Ebonyi Dublin. steeti ka isi pụtazianụ Enugu State Association na Dublin. anyị ekenezianụ Enugu State Christian Association Ebechi na Dublin. Ndị ọma. onye ọmasị mgbọgbu State ọwa Association Imeziagụ local gọọmenti ndị wepụta ọma. Enugu State Association ọya abalị na Dublin. Ndị ọma. Enugu State Mr. Vitalis Ebumude ndị ọma. Mr. Vitalis Ahanna Ebumude nwa Chimereze n'ụlọ Eziagụ local gọọmenti onye ọya adịlị mmanụ onye ahịa na nwanne ya ka nna ekwunu na nwanne mmadụ abụrụ ya asị na ife nasịa na nwanne amanna Godwin na News Sobilinu Nzafurukwe na Mmako Ogun local gọọmenti ka isi gazianụ Godwin na News Sobilinu ịnọkwara Enugu State Association na Dublin. eze nwata Enugu Izundu State Odogwu Association na Dublin. ikwu ọnọdụ Ugo Enugu State Association Igbo ụwa Ogun local gọọmenti Enugu State eze Association nwata na Dublin. ọya abalị Enugu State Association na Dublin. anyị ekenezianụ Enugu State Association ka jeta na agụ ndị ọma. Enugu State onye ọmasị na Dublin. ihe Ndị ọma. local gọọmenti wee bịanụ ekene kenelu m Christ Okwuani onye ọmasị Ngwo Udi local gọọmenti wee bịa ọya abalị anyị amalụzọnụ Dr. Max Ogbu onye ọmasị mgbọgbu ọwa Eziagụ local gọọmenti wee bịa ụmụaka Enugu nwere ife niile a na-achọ mmadụ achọ na mmadụ bụ ụbadụ n'ezianụnụ ndị nwunye anyị kava bụ sọ mmanụ ndị nwunye ndị Enugu Steeti Association Dublin Ndị ọma. Ndị ọma.
oliagwu no ọnọ n'uju akụ nwanyị ọma ife nkili anyị zutemenu anyị siliko onye chinyezelu ma ndị anyị na-akpọrọ afụ na-ewenye iwe na mmadụ bụ ụbanụ oge ọzọ anyị ebido ebe a kwụsịrị Association na Dublin ndị ọma Enugu State Association na Dublin ndị ọma Enugu State Association na Dublin ọ dị ofele na anyị ga-emenụ Enugu State Association na Dublin ndị ọma Enugu State Association na Dublin ndị ọma Enugu State Association na Dublin